Now let me tell you something. N'ebe mminu ebe a, ịma na ị na-ekpe ekpere and ị nwere destiny ịlụ ọlụ. Ọlụ a na-alụ alụ a na-enwe destiny ya. Ọlụ a na-alụ alụ a na-enwe destiny. Enwefana ọ prophet bụ ọlụ. Prophet abụrụ sọsọ vision. Ọwụ asị. Prophet, even Christ lụrụ ọlụ na mgbe nke ya. Christ lụrụ ọlụ na mgbe nke ya. Enwere ọlụ nwa ọlụ, enwere ekpele nwa ọlụ ekpele. Most of the big men of God at time na-enye ụfọdụ secret assignment mana fama ngwa yi. Ha so ya n'oyibo no spiritual exercise. Ife biwe m bụ na mmadụ na ị ga-afụ onye dị oji ọ na-akpọkwa onye oji bie na ọ dị oji. Onye unu ejiri Baịbụl wee na-awụrịsị ndị mmadụ. Obi agbakwara na mgbagbu biko nọ na okwu a ji ebe n'ụbọchị nkịta ata bụ okwu onye eze Jizọs na-ekwu. Maka na onye eze Jizọs agbawana woto. Unu mana mgbe gara aga na onye eze Jizọs nọ ya je Zion ministry ka o wee jee butike ka ọ nọ onye ha na the last day of the 100 days fast. Ebe ihe wugide mgbe emecha foto gosi. Mana afụrụ onye eze na vidio nkwa ndị si na ha fụrụ mana mụ nwa afụrụ efozikwa fine and good maka na ọ bụ ihe niile ka mma afụcha. According to people asị na ha fụrụ onye eze oje Zion. So mana kịta onye eze apụtago maka na Ebuka Obi pụtago wee mana wee kwuo si na onye ọbụla na-anala ego ka wee lụọ ọlụ mmadụ ọlụ bụ fake man of God. Onye eze wee bawa maka na mụ na-ekwukwu ekwu na Bible si freely you shall receive, freely you shall give. Onye kpeziri ekpere ka ọ dịzile maka even mgbe Jizọs heal mmadụ 10 out of the whole 10 people so ofu onye na chiata wee nye ikene na aghọta. So onye eze wee bawa si na onye ọbụla na-akpọli onye ndị ọbụla na-anala ego alụ ọlụ na-ekele ọlụ eke na onye ahụ bụ the fake. Ihe akwa na a very big battle between onye eze Jizọs na Evangelist Ebuka Obi. Mana achọ m kunu cool down and then the video. Mana before then, subscribe on this channel. Subscription bụkwa na free. Subscribe you drop a comment gị na-echa ya nwebe ihe ọbụla ịchọrọ ikwu. Drop a comment gị na like kwa na the video before you video na nebia. Subscribe ngwanụnụ onye subscribe ngwanụnụ the video kefu. Alatamo ndị a bịa Mike Izerudebe. Daalụ. So now, as I was saying before, I'm out now for some people. Ndị ga-afụ eziokwu kpụdị ya iru n'ala. Kịta maka ndị pastors, prophet, reverend, ọnụ ka nji abịa. Ọnụ ka nji maka ya wee bịa n'ahụ. Wee na-achọkwa ịgwa ndị na-atụ egwu like ndị apụta ụwa. Ife ọbụla nna gị mee ka baalụ continue mee anya. So nke ya na-eme na-abụ igbu mmadụ maọbụ izu ori ma igbu ndị mmadụ wayo. Ejikwana maka na ofu pastor maọbụ ofu prophet nọ n'enu ọta na-ekwugheli na nke a ego bụ afọ isi. Ịma na ndị Igbo be anyị ego be anyị isi anyị ekwugheribe. Mana ịbịa na Yoruba land enwee biggest pastors nwere private jet ịtọ ịnọ mana ha dị ekwugheri. So even na-achọ egwu ụnụ like ụmụaka nna fama dibịa ụbọchị gburugburu nne fama dibịa ụbọchị gburugburu ị na-anya omenala abụrụ ife ọjọọ. Ana m ekwu na-ekwusi ya ike mana nke bụ ife ọjọọ bụ nke iji gbuwayo nke igbu mmadụ. Omenala dịba gboo ụka bịakwa apụta m ụwa fụ ụka fụ omenala. So na mana nke ndị against ya bụ iji ewe gwọ ọgwụ, iji ewe gbu mmadụ, iji ewe kechi mmadụ maọbụ iji ewe gbu mmadụ wayo. Imani out of line. Mana ọ bụ na ife ma gị ka ị na-eme carry on. Enwe onye bi ụwa akara aka ya bụrụ ime omenala. Ejikwana maka ala afa na anyị na net wee hapụ omenala jee si ka imebe ife na-abụrụ akara aka gị. O nwee ka ịrapụ ya ije eme nke afọ ịma nwa ego ọma nwa ọgụ ma ọ jiri maka ndị mmadụ ewee like ya ma ndị mmadụ ewee sie ya onye a na-eme omenala. Ọ garapịa na ife niile ma eziokwu wee na-ekpudi iru n'ala. Emesịa ha ga-ife mere onwefa. I'm out now to use this fake pastors here. Anọdụ n'elu ọtafa na-ekwugheli. Mgbe let me emphasize on this. Aka nyagwu na okwu ọzọ. Pastor ọbụla enwere meseji ndị ọ na-agba ụfọdụ ara. Edem sị na
any reverend pastor bishop ọbụla na-asị ndị mmadụ mee donation na 419 ka ọwụ ụfọdụ na-awọtọfie efe gebere ntị kafa n'ihe na-ekwu ndị alụ ụka na-apụ ndị elili eli ndị filu na mmadụ bụ chukwu nye ha hapụ ife m na-ekwu kwuba ọzọ. Now let me tell you something. Na ebe mminu ebe a ịma na ị na-ekpe ekpere and ị nwere destiny ịlụ ọlụ a na-alụ a na-enwe destiny ya. Ọlụ a na-alụ a na-enwe destiny. Enwefana ọ prophet bụ ọlụ. Prophet abụrụ sọsọ vision. Ọwụ asị. Prophet, even Christ lụrụ ọrụ na mgbe nke ya. Christ lụrụ ọrụ na mgbe nke ya. Enwere ọrụ nwa ọrụ, enwere ekpele nwa ọrụ ekpele. Most of the big men of God ata na-enye ụfọdụ secret assignment mana fama ngwa yi. Ha so ya n'oyibo no spiritual exercise. Ife bi wemu bụ na mmadụ na ị ga-afụ onye dị oji ọ na-akpọkwa onye oji bie na ọ dị oji. Onya unu ejiri Bible wee na-awụrịsị ndị mmadụ. Ụfọdụ ma na ife na-eme bụ eziokwu nọ na afọ nwee ike bịa na nke m kịta ma ọ sọpọtụ amụ bishọp fasị achụ afa. Ndị na-eze bishọp ga-amụta ka mgbazi anyị. Pastọ gị afọ ọkwọ pastọ gị si na mụ bụ onye oru mmiri na ọma m gwata ka m na-ekpelụ ngwasị anya ma m invite. Edo m na na-ekpelụ ma m weta na onye abịa n'enu ọta mmadụ Holy Ghost fire agbabi ya ma ọ bụ owere ọkụnụ ọkwa na-edeliver ndị dị possess. O nwere greediness ka ji ekwu ya. Pastọ ọbụla na-ekwu against onye eze Jizọs bụ greedy. Ọ greedy ka ọ dị ebe nnọọ. Ọ sị gị na mụ na-efere mmụọ mmiri si ya mere m invite ka o deliver nnu. Ka m tokwu n'enu ọtị ya ka m fụzi ya na ọkụ abịa. Ife niile abụ ife eji awọrọ ụnụ. Ọ ife eji awọrọ ụnụ ka ọwụ. Onye eze dị bụ ma m ghọta ka ọ na-ekpelụ. Onye eze bụ onye oru mmiri. Gị nwa bụ ọ gị abụ sent ọkwụ ya. Gị abụ sent. Instead of you bụ ịlụ bụ ife dị ịlụ ụnụ wụna na casgate onye ọzọ. Na casgate onye ọzọ. N'ime ebe ekpere kịta nwee lọkụ ụwọrịta nwuo ndị mmadụ ble watch ya fa believe ị na-akọtọzi ndị ọzọ. Ọ dịrọ mma. Ọ bụrụ ife ọlụ ofu onye ama nlụ ya. Ụdị miracle ọsọ gị na-eme, ụdị power ọsọ gị dị, you cannot deliver the whole world. Ọ wasị. Ọ bụrụ sọ ofu onye ka akpọrọ oku. Ọ bụrụ sọ mmadụ na-abụ ka akpọrọ oku. Ị ga-afụ onye ga-apụta gị taa sị, ị ga-afụ onye ga-apụta na asị gị na ejeskwana na onye ama ọbụla na-ana mmadụ ego wee na-alụrụ ya ọlụ bụ 419 no fake ka ọ bụ. Onye na-ekwu ife a bụ the highest fake. Onye na-ekwu ihe a nnụ nna kwụrụ ma nwụrụ ebe a kwa na-eme ihe ebe a. Onye bụ the highest fake. Ịchọ ime ebere mere obere akwụzina n'enu ọta asị ndị mmadụ na ndị ama na-ana mmadụ ego alụ ọlụ bụ fake. Ọ ga-asị onye ama ọbụla na-ekwu ife ọ gụnwa bụ the 100% fake. Ọ bụrụ ntu anyị ma na donation bụkwa fake. Donation bụkwa fake. Ịma na Chineke ziri ya ozi bee na-ekpele nụ ka egosi n'enu daa as a servant of God. Isi ndị mmadụ donate 10 million 20 million nke a ọ 419 ka ọ bụkwa. Ọ fake ka ọ bụkwa. Ọ fake ka ọwụ ma ka ọ nwere ebe Jizọs si ndị mmadụ ngwa wetanụ 10 million wetanụ nke a bịanụ ike arapịa onye ọbụla ikpesịara ekpere onye abịa okeneyi. Ewezuga donation na ụfọdụ chọọchị isi ya n'afọ kịta ịfụ na there will be no more private jet. Ịfụ na there will be no more all these hospital ha na-alụ. Yes. Ị na-ewetala onye eze ọnụ. Onye eze bụ mụ alụlụ ụnụ ụka m by myself without even donation. Without even donation. Ọ bụrụzie ụnụ nwa bụ ndị ya bụ na edonate kata ego edonate isi ego na-ejelu aka na-edonate kwa. Pastọ bụ napụta akịta asị gị na onye ama na-alụ ọlụ analụ ndị mmadụ ego bụ 419. Nyanwa na-asị ndị mmadụ mee donation bụ highest 419. Isi na Chukwu ugbo yoku need senti kwụsịrị material. Ele na eni material na ya church na ya ministry. Una was no nwụnụ. Gana mma na ikpe Chukwu ya ebido n'ụlọ ụka.
ikpe Chineke ga-ebido n'ebe unu nọ, maka na unu na-alaiki ka ọ bụrụ sọ nke unu ka unu ma ndị na-etiri unu mkpu because ife fa na-achọ bụ favor. Chezo nọ mkpụrụ obi fa ka fa na-ele. Ọmụ bụ onye eze pụtara ife kwuo na m ada atụ bishọp egwu, anọrọ m nda bishọp. O nwere onye nọ ndị abụọ nda Chukwu. Enwe nwa mmanụ bụ ọmụsị m na onye eze na ife niile na-ekwu bụ ezie, kama na ọ bụ na bishọp fụmụ na ya kịta na bishọp nwee ike egbu ya kweli si ya dị chọọ. Ụfọdụ mee m invite nje na nkefa si m because of ndị fada ma ọ bụ nke a ị na-atụ mmadụ egwu wee mejọọ Chukwu. Ijiri maka ịtụ mmadụ egwu wee si onye amụ ibe nya jee nke a nya mee nke a nya jee ebe na oya ife mfụsị na Christianity a bụ iru ka a na-achọ, iru ka a na-achọ, iru unu rapụza ebe Chineke zi unu na-eme ihe ọzọ. Echi niile ịpụta ide ka m kwa onye ama ga-apụta kịta asị na onye ama ọbụla na-ana mmadụ ego na-alụ ọlụ ka mmazi ife iji eme donation afọ ị na-eme ole ego ka ị na-achọ. Stika niile a na-ele ole ego ka ị na-achọ. Ọ bụrụ na ọ bụla ego dachịbanụ yes, ọ bụrụ na ịbụ senti dachịba stika adachi, onye bịa na nke ya dachi ya stika, onye bịa isi ya na-esi ka were free na nke a were free na nke a were free ewee maa na ịbụ Kraịst, ewee maa na ịbụ Kraịst. Mana na ọ bụrụ na unu emere ya kwụsị na ịkọcha mmadụ ibe unu. Ọ bụrụ na ọrụ amarọ ibu mmebe nke anyị, ọ bụ na ọdịnechọ mma eme oge na ọ bụrụ onye ifo nye onye mmanya alụzi ọlụ oje were gị wee lụọ ọlụnụ, mana gị a ga-asọ na donation. Onye pụta n'enu ọtọ onye preach gospel ọ na-achọ favor. Unu amarịkwa ife akwụkwọ nsọ bụ na akwụkwọ nsọ sị na ọ bụ na mba niile fụsịa gị n'anya na ịbụ fake. Mba niile fụsịa gị n'anya ịma na ịdị njọ because na Kraịst ọ bụrụ mmadụ nchafụ ya n'anya. Ka ezi ka unu sizi eme ka unu nwa bụrụ senti more than Christ? Can you be righteous than your creator? Ife niile a na-apụta na my dim ede nonsense abụmọnụ ka unu bụ, mana unu amarọ abụmọnụ ka unu bụ. Oge election luo onye politicha fa na-amara ebe ọ mụsịrị aka adịgota n'enu ọta, mana onye ogbenye amalụkaba n'enu ọta abịanye testimony. Enwe ebe a na-asị ndị ogbenye nọdụ nye testimony ebe afọ agbada, mana ọ bụrụ onye politicha fa maka na fa ya anata ego, onye ọ bụrụ onye politiks ama na fa ya anata ego ọ gbagote enu ọta enye mike, mana ogbenye na-abịa chọọchị afọ elisinsi o nwee ebe a na-akụlọs debe ebe afọ ebe a bụ testimony. Unu na-eme alụ, unu na-eme alụ, unu so wee mebi Naijiria. Unu so mee ife mme ndị mmadụ ji wee gbajebe na omenala, ji wee gbajebe na be dibịa. Onye bịa si so seed 10 million, 50 million, 100 million. Comment and tell me where you are coming from. Ka nna agbakwa ike taa, nka ya ekwu okwu a tomorrow. Ọ bụkwa na nna gị mere omenala ọfụma, omenala wee maghị, mebekwa omenala. Ọ bụ na nna gị mere ekpele, ọ bụ na ekpele mali, mebekwa ekpele. Ị na-emekwa ekpele gị na onye omenala esekwa n'okwu, ọ bụrụ ife akwụkwọ nsọ kwuru. Onye omenala ị nwere ike ịgbala ọsọ bụ ndị na-alụ alụlụ ana, ndị na-egbu mmadụ, ndị ji pasị mmadụ alụ ọlụ. Ọfa ka ị ya agbala ọsọ. Ha bụkwa ndị mere ịgba mpịtị n'azụ a, nke ha na-eme n'azụ ụka, nke alụ na ha na-alụ n'azụ ụka. Enigwe ha ji eme alụ. Ka pastọ ga-esi wee nọdụ n'enu ọtụ ya hapụ preach, hapụ miracle onye ya ka nji were rọta TB Joshua. TB Joshua wee lụgide n'ọlụ niile ọlụ ifunu gị ka ọ kacha mmadụ nke bụ na nke ọgbọ ya dị iche. Ụlụba n'ọrụ na mebenụ miracle mebe apụrụ ndị pastọ aka nya ka akpọ unu sent, mana n'ịma na ịbụrụ sent. Material niile unu na-eli ele, donation unu na-eli, unu mee donation. Donation niile a na-eme enwe ndị ji maka na onwe ike fa mee ya kịta afe nwata miracle. Ọ bụ na unu na-ebunye ike dị ka ife na-afịọ
rapụzia ka ife niile ebiri ike wetaba ego si rapụ donation. Fada isi na ịdị powerful hapụzia ka ife niile i mere ekpere wee tabalụ gị ego si rapụzia donation. Mana nke a bụ every year atọ na donation, every month donation, every year atọ. Ụfọdụ na-eme donation alụbekwu nọ na be nnaba. Ụfọdụ na-eme donation si ya fa alụbekwu nọ na be nnaba. Ụfọdụ bụ fa mebe mesi ofufa n'anya. So the ife na-achọ igbo onye ọbụla bụ ọ bụkwa na omenala bịa ma ime bie n'ụzọ eziokwu. Ara bụkwana ya sị niile eje nke a na nke ọzọ because ife ndị mmadụ ya ekwu ọwụ asị. Ọ bụ na amụma ama gị jee lụba ọlụ amụma emekwana ifele. Ndị ama mgbe gboo na-akpa mgbọrọgwụ n'ọfịa ha na-esi ọgwụ. Ndị ama mgbe ochie na-esi ọgwụ. So ama nke mbụ ama mgbe ochie and ama nke m ada agba oke. Lụba n'ọlụ agba alapụ n'ịkọ mmadụ ọnụ ma ọ bụ iji mmadụ wee chọọ favor. Ọ bụkwa n'ihi bụ onye ama ndị mmadụ niile fụ gị n'anya ọga ma na inwe problem. Maka even Christ mmadụ nchafụrụ ya n'anya. So onye ama ọbụla na-eme ka ọra niile fụ ya n'anya o nwee problem. Maturity adịrị ya. Afụbedu m onye ama dịka TB Joshua. Afụbedu m onye lugwe miracle half ife ọlugwe. Ma si yet ifubelu ka ọ na-akọcha mmadụ. Ifubelu ka ọ pụta were mic sị na ọ nwee ndị na-ana ego nwanne eme ọ gbasali ife ọbụla a na-eme bụ destiny onye. Do your own and allow another people to do their own. Ndị ya wata okwu a another way wata ndị ya na-awata ya get agwọ chọdụ m ịma. Ọ dị ka ọ pastọ ka a na-agwa si anya chegharịa. Apụ nu greediness ya na o nwere ebe o ya ebuje anyị. Rapụ nu greediness. Greediness ya nwere ebe o ya ebuje anyị. Ha na-eti mkpu ejiri maka ego Facebook ya enye. Ife ọma iyi ekwu ịma nkwụzi ife ọjọọ iyi ekwuzi. Eli nwa m sef ọmụ bụ the last person nwee ike iji maka na mmadụ mee nke a ma nke ọzọ wee kwuo rapụ ife m kwesịrị ikwu eyi nke onye nwoke ibie ga-eyi egwu. Na generation a ka ị ya afụ ndị ọma ji connection anya isi. Ọ laala ka ọ bụ. Na this generation ka ị ya afụ ndị ọma ji connection. Kezi ife dị iche with onye ụwa. Na generation a ka ị ya afụ onye dibịa jikwa polisi anya isi. Iji connection anya isi. Ị na-awọ ndazi ndị a dịkwacha na-akpọ ofu okwu akpọ. Onye Chineke kpọ okwu ada achọdụ nwee mma ife mmadụ na-ekwu ebe ọ nọ. Onye ọbụla Chineke kpọrọ okwu o nwere ife o ji ife mmadụ kwu n'ebe ọ na-eme. Ife ọma nọ ya na-alụ ọrụ nne ya. Ọma mmegido mmadụ. Ọma mgbu mmadụ. Mana nke unu bụ onye bụ enu ọtọ ili ya na-agba nya ka mmadụ cha wee kpọọ isenti nụ. Akpọsizi isenti akpọ isenti ịma ivi na akwụkwọ nsọ okwu na mmadụ cha ama mfe n'anya. You can never be holier than God. Onye awere ka agba. Because of niile elastica na-ele nke a na-eme donation. Ịfụzi onye ọlụ ma na-alụ ọlụ mmụọ isi anya alụ n'ọlụ mmụọ na ọrịa nyana na ego wee lụọ ọlụ mmụọ. Amukwara m na channel video na like ihe ifo ngwa biko zia ka na yogo ndị na subscribe maka na okwu anụ nwa kịta abụgo n'okwu dịkwa na ya bụ na m nwakwo ya like iti yon maka onye ọbụla sị gị na weta ego ka egbuelu gị nke a gbuelu gị nke a ka e wee lụọ ọrụ ka e wee mee nka biko gbawakwa biko na ọbụkwa na aka Chukwu si wee kụziela anyị ya na ọbụkwa na aka Baịbụl si wee dị ya na onye ọbụla na-asị gị na weta ego ka ebe ekpele gị ekpe weta ego ka e wee nye ndị prayer warrior ka ebe na-eweta ego na anyị na-ekpele gị ekpele fa gbawakwa ọsọ maka na ndị anụ bụ ndị ọya abịa dị ndị obodo akpọwa ndị pastọ ikpọwa ndị Christians ihe na nwere ihe mere na-aga
maka na onye ọbụla na-achụ aja automatically aja ọbụla ị na-achụ is not for God. Ama m onye eze si na ọbụna nke a si hapụ maka donation dị iche. Donation will show your own free will. Like donate, like ho hapụ nwe onye a na-force nya donate. Maka na onye eze bịa gbagoro okwu na donation nke a si na maka na ekwu nke na-afụ ụfụ onye ọbụla agbaghalịwa, mana this is the actual truth. A genuine man of God can only pray for you. Okpechara gị ekpere ọsị gị gaba. Go accord is because I believe na onye ọbụla nọ n'ụwa nwere mmụọ na-achị ya. Go accord is ile ekpere pụtazisi ya. Nna, God used you to answer my prayer. That contract has been won. That job has been executed. All these things emechana ya. Ngwa biko melekene nka wee na amaneji. Ị na-aghọta? Melekene nka wee na amaneji. Maka na ọ dị na Bible. Abraham met a priest. He gave a tenth of all. Or say Abraham, blessed be upon you. He now blessed Abraham, father of generations. So here when I na-asị gị nke a sịkwa gị nke ọzọ, ige na ha ntị. Go and read your Bible ka ịmata ihe Chukwu kwuru dị na Bible. Maka I believe every solution ebe na mmadụ na-achọ dị na Bible. Maka onye eze Jizọs na-attack Evangelist Ebuka Obi. Ụma na eziokwu ka Evangelist Ebuka Obi na-agwa, mana ịmago na onye ọbụla nwewe osi aghọta nke ya. Mana biko do onwe onye na-ekwu ka ọkọjọ mmadụ ibe, but we are all trying to lay a very good example for others to come and follow. Ekenecha m onye ọbụla na-asị ngwa ka ọ dịrị Igbo niile mma. Ka anyị nwanụ mgbe ọzọ.